nke Niger bụ nke nabatara ụmụ akwụkwọ mmadụ 70 nakwazisi ndị mbụ na mbụ na nke ụlọ akwụkwọ Gozie Anyachebele Polytechnic ma bụrụ na mmemme nke mbụ na mbụ bụ nke eji wee nabata ka nke achịkọbara na All Saints Cathedral Onitsha. Ya bụ na akwụkwọ Polytechnic bụ nke enwesịrị n'aka Diocese nke Niger ahụ ma bụrụkwazị ndị nke tinyekarịrị uche n'ịmụgosi ụmụ akwụkwọ ka ha nwee aka ọlụ na nka na ụzụ ya nakwazi azụmahịa. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ maka nke a. N'okwu ya, Bishọp nke Niger bụrụkwa onye isi ụlọ ọrụ na-elekọta mahadum a, Right Reverend Umuakwukwo, gwara ụmụ akwụkwọ a ka ha na-atụ egwu Chineke, gụsie akwụkwọ ha ike, bụrụ ndị eji ezigbo agwa wee mara. Ọ gwakwara ha ka ha jiri ohere pụrụ iche a enyere ha mee ihe. Oge ọ natara onyinye n'aha di ya nwụrụ anwụ, onye ha ji aha ya wube ụlọ akwụkwọ a, Prọfesọ Faith Anyachebele, kwuru na ebumnuche Polytechnic a kwekọrọ n'ihe Sa Anyachebele kwenyere, nke bụ ezi aka ọlụ. N'okwu nnabata ya, Rektọ nke Polytechnic a, Engineer Chioma Abone, kenere ụmụ akwụkwọ ndị a. Ọ kọwara na Polytechnic a pụrụ iche n'ihi na o nyere ụmụ akwụkwọ ohere inwetakwa aka ọlụ. Ndị bịara emume a na ụmụ akwụkwọ kenere Diocese Niger maka ezi ọlụ ha. The school bụ ewepụtara ka ọ bụrụ a solution. Ụmụazị ya bụ ha gụchaa akwụkwọ ha enwekwuo aka ọlụ ha ji wee pụta. Basically na afa jisie ike na afa n'anya afụ na onye ji afọ ya wee mee dis Polytechnic bụ onye gbalụ mbọ. Obi mbụ sọ aṅụrị na ihe niile anyị kwado taa ka udo si kwado ya ka ha jisi ike gaa n'iru ime ka obi tọọ nne na nna ha ụtọ. Nkwa ọzọ na-ekwe is to be a problem solver, ka nlapụ bụ onye na-enye nsogbu. Site na Onitsha, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.